Debai. Ejokwa gị ibe kalecha iru anyị. Makatele nwanne m odola ogwu egbu egwu dị nwanne m. Edola mụnne abụ ọgbọ n'owu ndụ nọ egwu etogo. Ọmụba dola nwanne sadị nwanne m na-eme nọ n'ụwa ahụ anyị nọ. Atụta nna atọ. Ayelise nwanne chinwe ike aka nwere. Ọnyakọle ise nwanne chike nwanne m. Ana-eme koko nwanyị ọdụkọ. Ugo nna m na-eru mmegete. Nwa bụ nwanne ụdọze nwanne m nwanne chi na-eme. Emere sị na ọ bụrụ m na-egwu onwe m n'ọchịgo. Melika nne-ego ire nne-ego. Ayo bole ikechoto ma nwanne m. Ikecho bole nwanne godo nwanne m na mmochekpo. Nke onye meta na mụlọ ngwa dị ijo bụrụ na ise. Ụbọrọ nwanne m ọmụnị na-akpọgo nwanna jụrụ chi egwu na-egwuru. Ọnụsọla eze na mụlụ ngwa dị iji ọgwa atụ dịkarịa chenja bụrụ n'ọka. Nwa agụ nyabụta ahụbe m ngwa dị iji chelimo mmemme nọ n'ụwa ahụ anyị nọ atụka na-adọ. Ogbe na-ete nwa abụọ nne egwu abịago. Mmanya n'ọka atalị ogbe na-ete nwa abụọ nne onye mmụ egwu dị iji kpakpala bịa. Ọbakpọ m otu m deze nwanne mbaza ndị be anyị. Ọsịmụmụmale na nwanne m na-eba owu nwa na ọ agọlụwa ba na mmụọ. Na ọ na-agọ n'ogwu debili ọ bụ ọnwụ. Ndejebụrụ na nwanne m dola ọgwụ emu egwu dị iji gbakọlị anya ọba agwaba. Mba agwaba n'ụwa anwa ndị be anyị. Anyị ebe agwa gata agwa. Mbakpọ na nwanne m dola ọgwụ emu egwu dị iji si na anyị eje ka ịhụnanya mụbara ebe enyi ọtụ iji. Mmanya lụtiri kwudo na nwanne m ogolo isi ọchụ achọba ndị be anyị. Ka ọ na-agwa atọ. Mbakpọ ya achọba nwanne m ngwa dela agwa atọ n'ebe anyị. Maka na ọ bụ uche tuwu ya eme ịgba atọba ogolo nwanne m. Nke ka m njọ mmanya mepele mbagwa na-enala ụzọ egwu ọbabụla enwụla. Ma ọkwa dịka iru anyị na-eze na agwa agwa atọ iwe ọgwụgbụla abaka ntebe anyị. Tebaka anyị ji gwa n'ọdị tọba na mmụ debele. Nwa mama n'ụwa agọlụ ụwa bana abụnye na-achị enye. Ime emeri n'oge lọ na-agwa atọ maka chụwo. Maka na nwanne m alọ nwa m ịgba anụgo ya debe anyị. Iwe melite ma ọkwa mmiri aka ọgwa anya. Ọmaba Sọnde na mụlọ takwa akpaka ụdala na-achọ. Sọnde nwanne m ọngụ ọmụnị na-akpọgo ka ịnụla abịa mụ. Si na anyabụ egwu nwe ebele na nlọ na ka nje dị na nlọ agadi nwaanyị gbakpala bịa bebute ọkụ ebele. Mbe wele na ọjọ ugo nweta ihe n'ime. Mbe wogwolu na ugo ozu nweta ihe nwekwalụ mmiri nwee wee n'ime ọkụ. Nwesị m mmụbụlo ife mụlụ ka m wele. Mbe bụlụ ọkụ ba na lụọ ụlọ ife mụlụ ụdị egwu ji si na mmiri nwee bịa. Si na anyabụ egwu nwee si na mmiri egwu m si na mmiri nwee bịa. Olise nwatụ isaka Olise maọkwa ihe na-eji agwọ n'ọgwụ etie n'ọgwụ ọba akụrụ ọnụ. Ndị Olise nwanne m ụwa maka nyaka na-akwale. Maọkwa nyaka jibilara obu nwee domu enwere mụ ndị ikwu na-eme ọka mmalị rebutere egwu na-etili iru anyị. Ọ bụ iji mụ bụ mata alụsị ndị ikwu na-eme. Iji nna agbụ na iji ikuku pụta egwu anyị gbalịra abịa ọka lụso. Ekwu ebulu emo na nọ m n'egwu m ịgba mochi ihu na-eji ikuku pụta egwu anyị gbalịra abịa ọka lụso. Olise nwatụ isaka. Olise ụlọdị onye iwe ohere alụsị debe anyị. Olise ka ndị bụ ka mbịrịnụ. Ọmụba ọkpọzi nwanne alọ nwanne m. Akpụ enyo igbo ọnge ọmụnị na-agba onyame na-agwa enụle. Ọchụgo Malika nne-ego ire nne-ego.
ka na-ehụ kayoma na mole bụ nwa onwe bụ na achara na ka na ọtụho enọlịa ọtụho mere ka na-ehụ ibe na-ehụ enọlịa na mekoko ha ọdụtụ oko na mole bụ mmegede nwa bụ nwanụ deze nwanne chi na-eme elori asị na ọ bụrụ m na-egwu onwe m n'ọtụho mere ka na-ehụ ibe na-ehụ ọmọbala dị nwanne o na nwanne ụtọ mụlọ azụ nwanne o na nwanne mmemme n'ụwa ahụ anyị na ka nna azụ enụla ọtụhụ ihe elize nwanne Chukwueke nwanne m ọgaka ụlọ ife nwanne Chukwueke nwanne m ọmụnwa ọmọba ọkpọntị nwanne lọị nwanne m akpụnyọ igbo ọmụmụ na-agbọgọ kanala agba mụ yoma na mole bụ nwawa enụla agba mụ daalụ beze enụla ọchụhụ malika nne bụ ọmọdụ oji uche na mụlọ takwa akpaka ị gala eji uche akpa eji uche na mụlọ takwa akpaka ị gala eji uche na mụlọ takwa akpaka mmemme n'ọbụ agbalị nwụta nwanne olingo ka anyị na-agwa enụla ọchịgo mere ka nne-ego ibe nne-ego n'ọbụ agbalị nwụta nwanne mmemme nọ n'ụwa ahụ anyị atụta na-azọ enụla ọchịgo mere ka nne-ego ọmọba chapụ nwanne bụ nwa akọ ọnwa ebu na-acha na ka anyị na-arịọ ọchịgo enụla Atụkọngọ mụ na ole sọ nwanne kemọ ile atọ mụ n'ogwu polise mmanwụ ekelego mmadụ ala ime n'ụwa ndebe anyị mgbe chaka nwere egwu ọbụla egwu ebili mmụba ndebe anyị ụlọ osi anya ga-abịa onye mee na ya ọmaba egwu abụrụ olumaka ndị agwọ egwu anyị ji agwọ natalichi nyakọ ọmaba alụsị mara na-eme manụgo uto bụ n'ọnya na-ememme egwu alụsị ogbe ebe aka eji akpọgo ubom alụsọ ogbe egwu anyị na-akpọ gị ọzọ ọmaba ọga Sọnde na mụlọta agwa akpa aka ụhamụ nwanne m Sọnde ndị ọzọ ọmaba anyị ebula egwu bịa n'ibe enugo Sọnde nwanne m iwe na-eme ya ka eji egwu enugo egwu nne-eto ya ka eji egwu m ụwa mọ Sọnde nwanne m dezo ụwa ọkụ esi ade onye mee na-agwa ọmaba ọ bụrụ uche n'aka chi enugo nọchi n'aka uche mmereba ọmaba agbalaga n'azanị ndị be anyị ojiji akụnyere na ana ọmaba ike agwụzọ ya nwanne m n'ụwa ndị be anyị ọ na-agwụrọ edegwa mma ụbọm ike agwụzọ ya nwanne m n'ụwa n'ebe anyị ọ na-agwụrọ edegwa mma ọmaba ọkpụkpụ anaghị ụka n'ụwa n'ebe anyị ya bụ na ọba agwụ ekere pụta ọmaba na mụnye egwụla ọnụ m n'ụwa ọ bụ mma mụnye egwụrụ m ọnụ m ụbọm ọmụewedezo ọkụ ozi adị onye mee na-agwa ọmaba Sọnde na mụlọta agwa akpaka ụdala ha na-atọ ego ụdara gị Sọnde nwanne m ọkụ ozi adị agwa ọmaba ọ bụrụ uche n'aka chi enugo nọchi n'aka uche agwa ubom ọmụewedezo ezitango omume ekele ego ọmaba iwe na-eme n'aka eji egwu enugo egwu nne-eti n'aka eji egwu m ọmaba tụde na mụlọ ngwa dị ezi bịaka na
nwanne ala ndụ nwanne m ubom chode nwanne m onye amee na-akpọgo ubom ọmụewe deze ọkụ si adị ayịwa ọmaba ọmụ deze ụnanụgo ọkụ si adị ayịwa atete mgbabọ nwambo mgbabọ nwanne m nwamme ọmụ mmiri o atete mgbabọ nwanne m nwamme ọmụ mmiri o ẹnugbọ chọọdẹ ẹnà lẹẹdọ ọkọ ṣàdẹ àìwá ubom nínú wa níbi àì mgbe aka wẹwọlẹ egbo ọbụla egbo ekili ọmụ ụnụnụgọ ụlọ osi anya ga-aje àìwá ọmaba nwe igbo lẹẹdẹ anyị ya na Mawoji, Sunday Dalo, Mawoji, one level, Sunday, one level, there go, one level, there go, one level. Oh, my Sunday Dalo, Mawoji, Sunday Dalo, Mawoji, one level, Sunday, one level, one level. Oh, there go. Oh, my. Anaki, one man can level. Whatever Anaki, one more. Anaki won't go. There go. You are Kalala Marabo. Oh, Mama. Whatever Anaki, one more. Anaki won't go. You are Kalala Marabo. There go. One more man, one dog. Obramar, no chile, I was, Omaba, Obramar, no chile, and we go. A chair partner, what never chair do it. Abamma, one make and go, and we go, on your back. Abamma, where everybody care. Omaba, Olu. Elmo, Onge, Omwe, Deze, Oko Sade, Oyamena, whatever, Omaba, Eguanin, Telend, Madoni, Yaka Sunday, Babe, Wood, Dabona, Okawala, what never Sunday, what make him one lemon, Wabon, Chebati, what never, Chedo, one lemon, there you go. Omume kelego ubom chedo nwanlem ọkụ ate onye ame na agwarebe ọmaba ekene si onye ọmali ike nọ ya agwọ ubom na Sunday dalọ nwanne me Sunday Sunday mmanwe kelego Omaba, Ogabugo, Namolaba, Gika Mulabugo, one Omelo, Tolo, Ego, Zalago, Oga, Obugo, Romi Name, Chodorogo, Omaba, Obugo, Eguanilla, Bogo, Ubum, Come, all goes out there, we are men and whatever. Ọmọba ike na namụlọba nkịka amụlakpọ ọdịkadịkeze nwanne m ike na nwatụ ike na deze Mose na nwa agwa na-atararịa ike na nwanne m ike na nwa nwatụ ọdịkadịkeze ọbala aka nwa agụ na nwụọ ubom kọmọwe deze ọkụ si adị ahịkwa Ọmaba agbalaga na zan ndebanye oji iji akọnyere na ana ubom kombo baba nelo ọmaba baba nwanne m beze ọlụ aka gị na-alụ aịmalị ọmaba oche mụ ya mee ahapụghịle